ngagharị nke obe n'isi Naịjirịa. Nkwụsị nke abụọ, CBN agba Naịjirịa ọtọ. Anyị sepụrụ CBN na-enye ya ekene maka na ibu obe dị arụ obe Naịjirịa. CBN emezuola ihe edere n'akwụkwọ nsọ si ha ekeriela onwe ha ego ọhụrụ ya fee nza fekpuo ego ochie na bankị ka agụụ wee nwee ike nyụọ ụmụ ogbenye anya. Naịjirịa gba ọtọ pụta n'afọ nne ya, Naịjirịa ga-agbakwa ọtọ laa mmụọ. CBN wetara, CBN ewerekwana. Ngozi dịrị afa CBN. Biko dị nwenu God have mercy upon us. Etinama Ngozi na-ere mapụt na streeti anyị aka n'obi ka o nwee ike na-elesi m kredit gaghị mgbe CBN wepụtara ego ọfụ. Ahụrụ m gị n'anya karịsịa ihe niile. Eji m obi m na-arịọ gị na mmehie niile Naịjirịa mere gị. Ekwela ka agụụ dị anyị n'oyi n'obodo a. Mee ka anyị na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ya jiri Naịjirịa na ihe ọbụla masịrị gị. Onye nwe anyị nọnyere unu. Onyekwara gị ka Chukwu jikere na-egozi unu. Nna na nwa na mmụọ nsọ. Amen.